Chimo biko ekwela ka ihe onye ọzọ mere chuo mụla. Otu akwa ka m ji asị ka Chineke biko ekwela ka alụ ndị ọzọ metara n'obodo ha bịa bụrụ ihe na-echu anyị ụla na ya anyị nsogbu. Chineke ekwela ka ihe ndị ọzọ mere bụrụ ihe na-enye anyị nsogbu. Ọ na-abụ oju nna m nwoke Nkwani obodo wa nwachi ọnụ ju isi ju ya anya. Ọ sị na mmiri ama efi n'anya. Lee anya ji esie n'ite ọ na-epuzikwa ome n'ụwa. Onu mana ọ na-aba atụrụpụo mpi, ọ na-abụ alụ. Onwe ga-ama na dịka ihe si eme na Nigeria ugbu a ga-anọgide ndị ọchịchị ejiri ehihie na abalị na-alụgasị ụmụ ọlụ dịgasị aṅa. Onye ga-ama, onye agwara na ndị ọchịchị na-anọzi n'ala anyị wee na-enebara ihe gbasara ahụ isi ike, ụlọ ọrụ ahụ isi ike na-enebara ya. Onye gwara n'afọ gara aga ọ ga-asị gị na ebe ka nke a ga-eme. Onye gwara n'afọ gara aga na enwere ike iji ofu izu ụka wee chịkọnata ego wee kwado ndị na-adụ uwe eji ekpuchi imi kpuchi aka. Ọ ga-asị gị na ọ gaghị ekwe omume na ewere usoro eji eme ya, na a ga-ebi ya akwụkwọ nke a bi ya akwụkwọ nke ọzọ. Onye a gwara na ụfọdụ oge na-ebupụta ego ugbu a na-asị ọ bụrụ ihe ego na ego dị si ka ejiri rụba ụlọ ọgwụ, rụba ebe ndị mmadụ nwere ike ịnọ na ewere ka o si dabito ha. Ụfọdụ oge asị na ọ gaghị ekwe omume na ọ ga-etetu aka na o nwere ike ịrụcha ofu ahụ maọbụ afọ 4. Onye gwara si o na-ewe oge a ga-anọ ndị na-asị bịa gbuo ndị na-ebu amụma bịa nara ọgwụgwọ, na ha ga-anọzi na-asị mba na ihe akarịana, na ọ dị ka ihe a bịara abụ ndị na-eme ka ndị na-eso ụzọ Kraịst ka a ghara isozi ụzọ ya. Onye ga-ama na a ga-emesịa onye ọbụla na-etizi onye ọbụla nyere onwe ya aka ma ọ bụ nyere ndị mmadụ aka. Onye mana ndị ọchịchị nwere ike iji ọchịchị one na ole wee bupụtagasịa ụmụ ihe eji enyere ndụ aka n'ụlọ ọgwụ dị iche iche. Mana ọ na-emezi ugbu a. Obodo dị iche iche n'ala Nigeria na ndị na-achị Nigeria ugbu a nọzi n'ọsọ gbata onye mara ihe ọ ga-eme ka o mezie. Maka gịnị? Maka ọrịa COVID-19. Ọrịa coronavirus nke si obodo China wee wuchie wee bụrụ ozuru ụwa ugbu a na-amaghị ihe a ga-eme. A na-akpa alụ gịnị ka a ga-eme nke a. Ụfọdụ nọ n'ebe ha na-eme nyocha dị iche iche ugbu a na-achọ ka a ga-esi megide wee mee ka ọrịa na-apị. Ọ bụ ya bụ ihe juru onye ọbụla anya, maka na ha mechasị na onwebeghị ihe eji agwọ ya. Kama na mgbochi ya ka mma na egbochi ya onye ọbụla ziere ebe adị igwe nọrọ, onye ọbụla na-adị ọcha. Ekwezina mmadụ n'aka, maka na nrịanrịa anaghị ede ya n'ihu. Onye bụ ya gaghị ama. Amakwana mmadụ imetụ ihe dịgasị agha aka n'ebe adị igwe. Sasịasị aka gị ike, ọ kwajiri ncha ịsa aka, ị na-asa aka iweghị ncha. Ịzụ ude na-egbochi nrịanrịa, ọ dị n'afịa na-ele ya, jụọ iwe na-eficha aka gị
ete n'aka maka nranra bịara. Isiokwu anyị na nke taa na nzukọ nke anyị na-eme ebe a tata bụ ihe mmụta dị na nranra nke a kpọrọ COVID-19 dịka o si gbasata Nigeria. Ọ bụ ya bụ isiokwu anyị. Ihe mmụta dị na ọrịa COVID-19 dịka o si gbasata Nigeria. Oge a mara ọkwa na Lagos na ọrịa abatago na Nigeria. Ọ na ha aga ọnwa atọ, mkpụrụ ụbọchị 27 ọnwa nke abụọ n'afọ 2020 ka a nọrọ na Lagos wee kwuo na ọrịa pụtara bidoro na China na-egbu ndị mmadụ gbogbo na ọ batara na Nigeria. Onye ka o so bata? Ofu nwoke si Italy. Kemgbe ahụ ka onye ọbụla na-agba esi ebe a esi ebe ndị ọchịchị etiti, ndị ọchịchị dị iche iche na ala Nigeria a na-atụ alụ gịnị ka a ga-eme, maka na ebe ọrịa si bịa na ha si na onwebe ya ọgwụgwọ na ọbago mba ụwa dị iche iche. Mana ihe o ji dizie ka ejisiri ike bụ na ndị ọ bịara na be ha maka igbochi ya, maka na amaghị onye na-ebu ya abịa, ha emechia ebe mbata ha. Ndị ọcha mechia nke ha, ndị obodo dị iche iche mechia nke ha, maka na ihe a ndị Igbo ji ekwu okwu kemgbe ụwa. Anyị na-eji asị na Chineke goziri ndị nna nna anyị ha were amamihe dị pụrụ iche weta ya ha n'isi. Ekwuo ya ha sị na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya. Ya mere obodo ọbụla ji si ebe ihe a si obodo ọzọ dịka China wee na-abata na ha ga-emechi obodo ha ka amagodoro nke ha na-aya. Mana tupu ụfọdụ a na-emechi, ụfọdụ ọ batago obodo ahụ wee na-ebuzi ndị mmadụ kwukwuo. Oge ọ na-eme ndị Nigeria fụzie ka o si ada. Oge ọ bataziri ha wa mechigozie nke mere na ma onye ukwu ma onye nta nọzi na Nigeria. Ọ bụrụ na ị nọbụ n'obodo ọzọ tupu ndị ọzọ emecha, ịtọ ebe ahụ nọrọ ebe a na-eche ka achụmie ma ọ bụ chụọ nranra ụkwụ elu ana. Ụfọdụ wee na-asị na asị na ọ bụrụ ka o si mee na ụfọdụ ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị ukwu na ha ga-abanye ego ụgbọelu fepụrụ onwe ha wee na-ezizi ozi. Ụfọdụ na-asị na ihe a niile ji ada, onye ọbụla ji ada, biko gbata mee nke ọzọ. A na-alụ ụlọ ebe a ga-anọ adịghị ama ama, ụlọ ọgwụ a na-enebara ndị dibịa anyị anya, na-asị ha kedu ihe a ga-eme, bụ na ọya ama onye ukwu, ọ mara onye nta. Ọ na-eme nwoke na-eme nwaanyị na-agbaghị na ndị ọka eme bụ ndị nwere ike were akụ ifeba n'ụgbọelu wee febata. Ebe ihe a na-abatakarị bụ ndị si obodo oyibo wee bute ya. Ịma na ọgaranya na-ama ibe ha, otu a ka o si bido, mana ọ bụghị na ọ bụ sọ ọgaranya ka ọ na-eme onye ukwu na-eme ihe nta, maka na ọ na-efe efe. Mana ihe anyị ji ekwu ya bụ na ụfọdụ siri na ọ bụ na ọ bụ ya otu a, na ụfọdụ aka efepụ wee jee nọrọ ofu ebe ọ na-adịghị, maka na ha were akụ, were ụgbọelu a ga-eji mee ya. Mgbe na-ekenechi ike ndị dibịa nke Nigeria nagasị n'ụlọ ọgwụ dị iche iche, mbọ ha na-agba akarịla akarị, ọ ga-adịrị unu na mma. Dibịa ma dibịa bekee ma dibịa ọbụla, ndị dibịa anyị nọ n'ụlọ ọgwụ kemgbe ha na-asị icheta na kwamgbe
ka ndị dibịa bekee nke Naịjirịa nọ na Naịjirịa na-eti mkpu si dozie ụlọ ọgwụ nye ha ihe a ji alụ ọrụ, nye ha ezigbo ego. Obodo ụfọdụ na-akpọzi ha na-agba ha ume, na-agụgwọ ha, na-efido ha, ha na-agbachikwana mbọ ike, nke mere na a na-etozi ha n'ike ha na-agba na Naịjirịa. Mere na dịka ọ kasị aga ene ka o si eme ha na mba ndị ọzọ ka o si eme na Naịjirịa, amara na ndị dibịa ndị Naịjirịa na-awa nke ukwuu. Anyị wee na-ekene ha, mana ka ha na-agbachi mbọ ike, ozi wee bata wee si na nke kakwa mma bụ na ebe ihe a bidoro, nrịanrịa a bidoro bụ obodo China, na ndị dibịa ebe a ruru 15 ga-ebu ngwongwo na ihe ndị ọzọ wee na-abata ala Naịjirịa, na ha ga-abịa. Ndị bekee, ndị dibịa bekee Naịjirịa, ndị dibịa azụrụ ọfụma wee tie si oge ndị si kedu ihe a na-abịa eme, gịnị ka ha ji abịa eme. A na-ajụ ya, na-ajụshi ya ike. Ụfọdụ oge asa ha si na ọ bụrụ na ha na-abịa ka ha nara ha ọrụ, mba, ọ ka abịa ya aka wee ebe ọ bụ na obido n'obodo ha. Aka na-ajụsikwa ike si ebe ọ bụ na dibịa ndị Naịjirịa na-agbachi mbọ ike na-arụ ihe ha kwesịrị ịlụ, gịnị ka ndị a na-abịa eme? Onye ọbụla na-atụle uche. Ụfọdụ na-asị, ụfọdụ ndị isi ojii na-abụ na ha anaghị ekwe ka nkwụdebe ha ya elu ha nri, na maka mmadụ agbachi mbọ ike na ọ bụrụ na onye ọcha tinyebe ha aka n'ihe a na-eme, na ha anaghị ekwe na ọ dị mma. O nwere ike ọ bụrụ maka ya ka ụfọdụ ji si kwechere si na ha ndị China ga-abịarịrị. A na-ajụ wee na-ajụ si ebe ọ bụ na ndị isi ojii bụ ndị Naịjirịa bụ ndị dibịa azụrụ azụ na-awa oke ha, na ihe a na-asị ebe uche ha ngwa ọrụ zuru ezu, ledo ha anya ihe a ga-eji gbochie onwe ha, ka enye ha ihe ọbụla bụ nke ha chọrọ, ka na ihe a na ha ama ya. Na ajụjụ ha na-ajụ bụ ọkwa ihe a fefe ba ọ dịbụkwa na onye ọbụla ka na-atụ uche mara ihe a ga-eji wee gwọ ya. Ndị a na-abịa ha eji ihe eji agwọ ya, ajụjụ ha na-ajụ. Ọ bụrụ na ha eji ihe eji agwọ ya, gịnị mere na ha eziteghị ya? Amara ka a ga-esi wee mee ya, ha nọ na be ha. Ụfọdụ na-asịkwa ebe ọ bụ na obube ha ka ha maka esi mee ya, oge ọ batara wahụ mbe ha, o wee benata, mere na ha ji ọsọ ọsọ wee chụọ ya na be ha. Na ọ bụ ụdị ọsọ ọsọ a ka ha chọrọ ka a bịa nyekwara aka ka e wee chụọ. Na ihe ndị dibịa Naịjirịa na-ekwu na ibe ha, na ihe a na-asịgodo bụ ngwongwo niile ekwesịrị weta ya, maka na a ka na-achọ ihe bụ ihe butere ihe a, nakwa ihe a ga-eji agwọ ya. Mana ebe isiokwu anyị na-aga dịka m si kwuo bụ ihe mmụta dị na COVID-19 dịka o si gbasata Naịjirịa. Ihe anyị ji ekwu ya bụ ụmụ ihe niile ụfọdụ uche na enweghị ike ịlụ na Naịjirịa ka ọ dị mma. Ụfọdụ na-ekwezisi, ma ndị ọchịchị na-ekwezisi jishi ike na-alụ ya, dịka ihe eji ekpuchi imi, dịka ụmụ ngwongwo eji edozi ahụike,
ndị ọchịchị etiti na ha eyi ikike ụfọdụ lụba ihe ma nọ ka ọ ga-esi ya lụọ ya ka enyochaa ya mana ha anaghị emebu ya na ọ bụ onye isi wara onye ọchịchị isi wara ọkpọ na ekwentị ebute m ụgbọelu ofepụ o jee gụọ isi na nwa ya n'obodo oyibo afọ lụọ nwa ya achịrị ya gbam o jebe obodo oyibo ndị dibịa Naịjirịa si mba onubịa ndozie ụlọ ọgwụ na ha makwa ihe a maka na ọ na-abụ ha jee na mba ọzọ ebe ha were ngwongwo eji alụ ọrụ naanị ewere ha aka enu agbachi ya nkịtị ndị dibịa nọgide ha chọghị ịga ngagharị iwe asị ya nọgide wee meme ebidokwa ihe na-ebe a na-ebe wee na-asị onye ma na-ewere ike iji uchichi mkpụrụ ụbọchị ole na ole wee mepụtaba ụmụ ngwongwo eji enyere ndụ aka n'igwe n'obodo dị iche iche na Naịjirịa. Onye mana nke a ga-emecha onye mana a ga-emesịa ụfọdụ ndị a ihe a metụgara a nọrọ na Naịjirịa si ka agwọba ha ọ na-afụ na ihe ụwa jide ihe Chukwu ji karịa mmadụ ọ na-abụ onye megide Chineke eweta nke o ji bụrụ chi wee gosizie na ya bụ chi ya bụ ịnọrọ n'ọkwa ndị mmadụ ndị obodo bụ ndị jikọrọ aka wee tie gị n'ọkwa ka ijele ha ozi ka obodo dị mma ka ihe dị mma ọ bụghị ijezie ibuzere nna okwu ka ọ ebe bụrụ odibo kazi nna okwu maka na ndị mmadụ anyị bụ ndị obodo bụ ndị jikọrọ aka sị onye aje na ọla anyị na ụlọ ọrụ a onye aje chiba mebe ihe dị otu a ndị obodo wee sizie na ihe a ka ha chọrọ ụfọdụ agba isi akwara sị mba ọ bụghị ya maka na anọ na ebe a na-afụgasị ife ha bụziri nna okwu dịara ndị obodo onye kwuo ọbaba onye tụọ alụ ọsị mba ndị obodo si na ihe a ka ha chọrọ asị mba na ọ bụghị nke a na ha na-eme ya ka m na nke ọkwa ha si ya nọ nke a ka ha chọrọ ka o mere obodo anọ ndị obodo si na ha chọrọ ihe ọ ndị obodo debere gị ebe ahụ ụlọ ọgwụ niile dara ada ụfọdụ atụbago alụ ka a ga-ejiri ya ụfọdụ na-agbazi izu na a ga-alụ ụlọ ọgwụ bụ ịgba na mpaghara dị iche iche na Naịjirịa ugbu a maka na ihe emeela ewezi onye na-agbazi ewezi obodo ụfọdụ ga-agbajezi ugbu a ka ha jee mee nganga gụọ onwe ha n'agbanyeghị na anyị were ndị ma ihe ekwe na-akwa n'ihe gbasara ahụ isi ike na Naịjirịa ọkwa n'ihe a chọrọ bụ dozie na ebe a ihe ha na ihe ha kwesịrị iji wee mee ya gịnị mere na ụfọdụ ndị mmadụ achọghị inebe anya ọkachasị ndị ọchịchị ebee ka ụbụrụ ụfọdụ dị ọ ga-abụ ụfọdụ achọghị iyomi anya n'ihe niile Chineke ji kechara wee jiri aja ndị Naịjirịa mma mkpa akwụkwọ na mgbọrọgwụ akụ na uche dị iche iche eji emepụta ihe gịnị mere na ndị ọchịchị agaghị enebara ihe anya ka alụbụ ụmụ ihe a niile na Naịjirịa ka anyị were ka anyị si ebi were nke anyị ngwale ihe mmụta ọkwa o mere na China maka na ndị China kwesịrị na be ha ike ha agụnye na obodo ha wee jisi ike gbachie mbọ ike wee na-achụ nrịanrịa batara na amaghị maka ya chụọ ya ụkwụ elu ana na-achụ ya ugbu a ọ maka na ha kwesịrị na nke ha ike ọ maka na ha na-emepe obodo ha ọ maka na ha ji nke Chukwu ji jaa ha mma wee mee ka obodo ha na-aga n'ihu na-alụpụta ihe ụfọdụ
nọlụ atie ya n'ọkwa ebe mbụ ọ ga-ebu ụzọ wee chọba ka ya wee ụlọ bụ n'obodo oyibo. Ụfọdụ abịaburu ego ndị igwe ọha, igwe mmadụ a kwesịrị iji rụọ ihe dị iche iche na Naịjirịa, rụọ ihe dị mma, ihe ndị na-eme nchọpụta ka a mara mkpọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ na ụmụ ihe dị iche iche a ga-eji wee nyere obodo aka ihe a na-adị mma. Ụfọdụ nọ n'ụlọ mahadum dị iche iche na-acha isi awọ n'ebe ha na-achọ ka ihe dị mma. Gịnị mere na agaghị akwado ndị a ka ha mebe nchọpụta, jiri mkpa akwụkwọ na mgbọrọgwụ chọba ihe niile eji, ma osisi ma mmiri ma okwute ma aje Chukwu kere ihe ndị Naịjirịa, ka ejiri arụpụta ihe ga-adịrị anyị mma, maka na nkwụdịbe mba na nyere mba nri. O mere na China, ha gwue na be ha kwechiri zọba onwe ha na-azọ nke ha, etibe ya gbata maka na ha kwadosiri ike jiri nkwụdịbe ha na onye nyere ha nri. Ngwa na ka ihe niile kwechiri ugbu a, ọ bụrụ na ihe si n'obodo oyibo bata na Naịjirịa atọ, ọ bụrụ na ụmụ ihe a niile ma nke eji eme nke a ma nke eji egbuchu, ọ bụrụ na o si ihe bata ugbu a, ụfọdụ nri ha na-eri obodo oyibo ka esi ebubata ya, ọ bụrụ na ọ bata ha egbuo ha. Mana Chukwu kere anyị ka ya anyị nri, Chukwu kere anyị ka ya rịa ụbụrụ na ihe ọ ga-agba ijiri weta onwe anyị ọ dịrị anyị mma. Gịnị mere na ndị ọchịchị anyị agaghị eme ka anyị nyochapụta mara na anyị kwesịrị iwe ụdị otu anyị si ebi, na anyị kwesịrị iwe otu anyị si eri nri, na ụdị ọgwụ na mgbọrọgwụ ga-adịrị anyị mma, na ụdị ihe anyị kwesịrị ịda na-eme. Ọkwa na m nọ na ọ na-abụ eje na Amerịka, na ndị Amerịka were apịta akpa nke aka sị na ụdị nke a bụ ụgbọala Amerịka. Ndị obodo ije na obodo France, ha sị na nke a bụ nke ndị France, Germany otu a. Ịgba nke China aka mara na nke a bụ nke China. Kedu nke ndị Naịjirịa? China bute eburu. Ihe ọ gajizie ihe o ji gwụọ ike gwụchie ike bụ na Togo, a sị na ihe a si Togo bata, ụfọdụ a na-azọ ya azọ, mana Chineke ekego ndị Naịjirịa kenye ha ihe niile. Ndị ọchịchị ụfọdụ na ndị niile ekpụtara omenala asara isi a na-eche ka obodo ihe ọbụla ma mmiri a ga-aṅụ, ọ bụrụ na emebeghị ya ka ọ ga-esi dị ndị ọcha dị tie n'aka ndị ọcha dị ya, ụfọdụ agaghị aṅụ ya. Maka gịnị? Maka amaghị ihe o ji ewutekarịa bụ na ọ bụ ego mụ na gị ka ụfọdụ na-ebu eje n'obodo ndị ọzọ na-eje emepe obodo a. Ahịa ndị ọzọ na-ele ndị obodo ndị ọzọ ha ji abụọ ọgaranya na be ha, bụ na be anyị ka ha na-abịa ele ya, mee anyị akwụ anyị ngwụlọ na ndị umengụ. Enweghị nke anyị na-emezi, anyị na-eche nke si obodo oyibo wee bata. Mere na ụfọdụ ga-eje iche ya akwa ọfọ sị gị mba na ọ bụ ọkịrịka ndị ọcha yichagoro ka aka ire ya mma, na ọ bụ na ya eyi ihe ọkịrịka, ọ bụ nke a ka ị na-achị ya mba nọ Aba ka mba nọ ya gafeghị iyi ihe Aba. Mana ọ ga-eje yiri ihe onye ọcha ọ na-amaghị ma kpara eburu ịkpa aka ọsị nọ nke a ka mma. Ga-ekwukwana maka gịnị ka ị ga-ejikwu? Ndị ọcha gbachaa ụgbọala ha, ewere ka ụfọ eji tụtụkọta ego jezụọ ya ogbu efi na ya zụrụ ụgbọala onye ọcha gbachagoro. Ngwa na-emene n'ụgbọala na Naịjirịa, nwanne anyị ji si na ya were ike ịrụwasị ụmụ ihe ụfọdụ na-atajiri ya anya.
si na oche na ihe a bụ ihe egwuregwu ma ọ bụ ihe ndọrọ ndọrọ, mana a na-akpọ ụzụ dị egwu, a na-akpọgbu ụzụ n'Ọka, ije na Nnewi a na-alụ ihe dị egwu, jee na-aba ọkwa aka na-achị Abịa ugbu a efuzie ya, o jizi ihe eji ekpuchi iru nke a na-adụ n'Aba na-eme nganga, mana a na-eme ya n'Aba. Ụfọdụ eje na-emezi na ha na-emezi nwanna ya agaghị akwụkwara unu aka maka na ihe agha anyị na-ekwu gboo Amechi Ugwuele tinye ọnụ biko maka na ihe a ọkala na ihe mmụta dị na COVID-19 ka anyị na-ekwu maka ya orika ma dịka ka anyị si wee kwuo ọ bụrụ na ndị be anyị ịma Chizzy mana mgbe agha bịara na agha bịara ọsọ wee taa ma egbu agụ egbu mana agha bịara o nwere ihe dị mma agha wetara na be anyị. A maara na ndị Igbo na Chukwu nyere ha ọgụgụ isi, na Chukwu nyere ha nkenye dị iche dị pụrụ iche n'ụdị iwepụta ihe ndị mmadụ ga-eji wee dị ndụ. Ndị Igbo wee were na-esi mmanụ ụgbọala na-afọrọ mmanụ na-arụ ogbunigwe, na-arụ ihe dị iche iche, na-arụ ụgbọala, na-arụ ụgbọelu. Amechi ihe o ji wute bụ na abịa mechizie ịkọza akụkọ mgbe ochie n'ụlọ akwụkwọ, ha emechizie ka a ghara ịma ihe ndị a niile. Onyenwa ịma na ndị obodo Naijiria bụ ihe ndị be anyị na-akpọ ji na ana ji onwe ya. Ọkwa ndị Igbo ha ji na ana, ma ha hapụrụ ndị Igbo ka ha jewe mewe ka ha si wee biri, ka Chukwu si wee kee ha, ha ka nọ ebe anwa. Maka na o ji bụrụ etu anwa bụ n'elu Chizzy o nwere mgbe nwa amadi Abia steeti, Imo steeti bụ Demian Anyanwụ bịara kụọ were mkpọkọrọ ihe wee rụọ redio igwe na-ekwu okwu, wee rụọ ya wee na-ekwu okwu na-agbasa ozi ndị bụ ndị na-adọghachi anyị azụ, maka na ọha nwa nọ n'ọchịchị, wee zuo ndị uwe ojii wee jee chụọ ya ọsọ gasa ihe niile o mere. Igwe asị gị kedu ihe ọ ga-eji wee ruru ihe na-ekwu, mana nke ndị a dịka nke anyị ji ekwu okwu ha na-anụ, ọ bụrụ ndị mmadụ rụrụ ya. Nwa amadi Ezekiel Izuọgụ ihe ọ chọpụtagoro erika ejiri aha ya wee mara, mana nyeni ya nkwado n'ebe ọkwa ụmụ obere ụmụaka ha mepụtacha ihe kama a ga-akwado ha. Onye nwa bụrụ ụzọ ihe a na-asị gị ndị mmadụ eje were nwa tinye ya n'afọ, si na-arụ di ya tinye nwa n'afọ ọmụọ ya. Sylvester Ugo bidoro mewe ihe na 1985-86 mgbe o bidoro mepụta nwa wee nyere di na nwunye aka ka ha mụọ nwa. Ịma ihe ha mere, eje kpụrụ ya kpochie na Lagos, kpụrụ ya kpochie. Kedu ebe a ga-ebido ghara ebe ihe ji wee na-ekwu ya ndị be anyị achọrọ ihe ga-edupụta anyị. Na-ekwu ebidoro wee bịa ndị bịara abịa iche na ndị ọcha amara ihe, ha ma na ihe niile ụwa chọrọ ka o wee na-aga n'iru dị n'Afrịka, mana Afrịka amarọ ka esi eji ya wee rụọ ọrụ. Ndị mma ka eji inwe ike nọrọ na be gị, mmadụ abịa chịrị aja ana gị, mara na aja ana gị nwere ihe ọ na-eme, ọ bịa chịrị ya wee na ọma agwarịrị gị o ji ya eme, kabịa ọ na-achọrọ gị obere ego. O nwere ike osi na ọ na-achọrọ gị obere ego, jee nye nwanne gị ego, ọ bịa zụsawa gị ebe anwa, unu egbuwe onwe na ọ bịa na-ewere ya na ana. Etoro m n'oge ọ na-abọ ya mee nwata n'ụkwụ, ọ chịrị aja na nwụọ ya tupu mgbede a na-ere ọfịkọ. Onye ka m na-ekwu sị dịka ihe a bịara kịta ọkwa ndị be anyị ọ bụrụ na obodo ka m to amara ha tobeghị oge ha bi na GRA. Ka m gwa gị mgbe anwa anyị nọrọ na anyị na-awa ọhịa ihe ka gị n'ọkpa okpuo mmehie ọbara, ọ na-agba ọbara, ama m akwụkwọ ị ga-agbacha aka kpụrụ fịa n'aka pinye ya mmiri ya, o nwere ego ahịa gị. Kịta ndị dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ o nwere onye na-achọ ịnụ maka ha, mana ọha bụ ihe ịmakwa na ndị ọcha ihe kacha gara ọnụ na be ha bụ ihe a na-akpọ organic food, organic anything. Organic bụ osiri na chi dịka ka esi ewepụta na ụbọchị ị ga-ama na ụbụrụ gwụrụ ndị be anyị n'ahụ bụ ije na obodo kwụrụ
akwụkwọ olugbu fịkọ ya tie n'ọnụ onye kpacha ya a ga na-asọzi gị asọ iwee kesị n'ọnụ nsị ka ị na-akọzi maka na ị na-ata akwụkwọ nri akwụkwọ ndụ i wee chịrị ayara akwụkwọ ayara wee na-ata afọ gị asị ka ezi ka isi eme ụba nna ịgọbago arụsị asị gị ịkọbago nsị tupu anyị esi ebe nnọ wee pụta na o nwere onye bịara ịfụ mmanya na-akpa nkata mgbe jụọ ya sị ya o nwere ka anyị si kwugide nsị ya aha anyị na-aza aha ndị ọcha kedu ka o si wee kara aha ndị Igbo mma o nwere ihe ọ kọwanwụrụ nsị ya chi nna gị fere kedu ka si chi ndị ọcha wetara si wee karịa mma o nwere ihe ọ kọwara m ihe ji wee na-ekwu ya bụ na sọsọ naanị na be anyị bụ anyị ada akwanyere anyị nwere ugwu sọsọ naanị na be anyị bụ anyị ada ama ire ihe dị anyị na ya bi nwere ndị ịma ihe niile na-enyere ndụ aka kịta na mba Afrịka ka esi eweta ya ndị be anyị achọrọ ịma kedu ka ndị ọcha kwere ka anyị mara ma etu esi wee ị na-ekwu asị gị na gị ji ekpewe ekpere na ikpokwo Jizọs mee nke a ndụ ga-agbanwe mana ha na be ha ha ewere ihe wetara n'Afrịka wee rụọ ọrụ ndụ ha na-agbanwe Amechi ngwa lezienụ ka o si wee dị ugbu a ọkwa mechikọ n'ebe niile ugbu a onye ukwuru onye nta ọ bụrụ na ị nọbụ na Naịjirịa tupu emecha onye atọrọ na lezienụ ihe ha mezuru ugbu a ndị dibịa bekee ndị isi ojii nọ na Naịjirịa na-agbasi mbọ ike n'ihe a batara wee gbaa mbọ wee bịanyụnata ya aka na-asị na-ekwu ha eme ndị China wee bata asị na ha ji gịnị wee bata n'agbanyeghị na-ewe ndị na-asị na ụfọdụ ihe eji alụ ihe a bụ adịgboroja si China na ha na-arụ nke ka mma ịma na ya ka na-agwa na ndị be anyị nwere ike ịlụ nke dị mma si kwado ha ihe ọbụla bụ ihe ndị ọcha na-adị ha mma maka na a na-asị na ọhịa ha ga-eje ebupụta ịgba na asị na anyị makwa ebe o si bịa na China ị mara na ọ bụrụ ihe dị mma akpọ ego afa isi etu a na-ezu ori ewe ihe matara butere ha ji chọọ ka ndị dibịa China abata ọkwa ekwugo m ya n'ụtụtụ mgbe anyị na-atapịa n'oyibo wee sị na ka o si wee dị m na m afụrọ ihe a bịara ebe ime ihe nwere ike ime bụ sị ọ bụrụ na ha sị na ha bụ nkọrọngwa ọrụ ha bute ya maka na ha nwere ma anyị nwere ha butegodo nkarangwa ọrụ ahụ mmadụ onye nwekwanụ ebe a mmadụ onye ka arụ na-aya ije n'ebe a na-ahaziri ndị a ga-anọ n'Enugwu nwere onye n'ebe ahụ ije n'obodo dị iche iche ahaziri ndị ọya ga-anọ nwere onye n'ebe ahụ kedu ị na-ekpọrọ ndị ọcha abịa mere ka m gwa gị ndị ọchịchị ndị isi be anyị na-enwero okwukwe n'ebe ihe ndị be anyị na-eme dị ha akwụ na akwụkwọ ha enwere okwukwe na nke be anyị ụmụ ha na-eje akwụkwọ n'obodo oyibo ụlọ ọgwụ n'ihe gbasara arụ ike ha enwere okwukwe na nke be anyị ha na-eje n'obodo oyibo ihe a wee mee akpọchikọ ebe niile ha nwere etu a ga-esi wee pụọ jewe ebe anwa ha mara etu a ga-esi wee jewe China ma o jewe London ma o jewe Amerịka ihe naanị ya nwere ike ime bụ isi ndị ọcha bịa ebe ha bịara maka mụ na gị a nwere ike kpọrọ ha jee na isi ọchịchị ha nọrọ ebe a onwe ka arụsi wee yawa dịka gọvanọ maọbụ ofu onye minista ma kọmishọna o jewe ebe ahụ ijeri na ha eje kịta anyị nwere ike ọ bụ na ha edega atapịga aha ndị nwere ike ịbịa ebe a maka niile na obodo a bụ afa ga-adị ya ọ bụrụ maka ndị obodo na-atapịga afa ndị ga-eje ebe anwa nọọ maka ịma ọ dị gị ka ọ bụ na ụzọ dị na maka na asị na onye na-ene anya na-arụ na mmọnwụ na-aga n'iro n'ụzọ adịrọ ọ bụ n'ụzọ onwe ya aka nọ n'obodo onwe ndị otu onye n'ime ha aka nọ ebe a ha chedị na aka kpụgo ụnụ na-anwụ na nwụọ ụnụ na-adị mana Chineke bịa wee were nkata wee kwuchie onye ọbụla ọ dịka ọkụkọ anyị ji anọ n'ime nkata ka ọkụkọ na-erugharị n'ime nkata na-agbazi ka ya ka a ga-esi wee mee ya ka ọ bụ na ha ma ihe o nwere ihe dịka be gị hazie ebe gị ọsọ chụọ gị n'ama ebe ka ị na-agbaji were ihe Chukwu ji gozie obodo onwe inewe anya na ị ga-afụrịrị dị mma ịnọ n'elu ya were ya wee rụọ ọrụ mezie ebe anyị ka be anyị dị mma dịrị mma maka onye ukwu maka onye nta ọ dị maka ezikwa maka na ụfọdụ ihe bụ ndị ọchịchị chọọ ikwu ewe ndị kwere ekwe a na-agba ha na-ekwu ekwuo ndị omenala ofufe chi ha si Israel ekwuo ndị nke si Saudi Arabia mana ewere ka ndị be anyị bụ Naịjirịa
na ndị Igbo aka na-ekwucha biko ndị a niile na-asị na ọgwụgwọ niile dị n'ebe ụka ha na ebe ha na-aga gịnị mere na ejikọ ha aka ọnụ chụpụ ihe a wee ajụ ha na-efe ka ihe a na chụpụ gịnị ihe Chizzy adịghị ka ntị agbakọtego ntị n'ọnụ na ntị na-eme pii arịachi mmadụ ntị bụ n'ihe ka agbakọtebere ya n'ọnụ ọ bụ ihe ka ntị agbakọtego ntị n'ọnụ anọ m n'ụfọdụ na-ebozi ya ihe ekwentị ndị ọcha na-ebia ihe ịma na ka ihe a si wee dị bụ na amarazi ka ekwuwe ka ha maara ka ọ bụla esi wee o nwere ndị ịma na ihe kacha njọ n'ụwa bụ ọ kwefuru onye a na-arụ uche bụkwanụ mmadụ onye a na-arụ uche anaghị onye agwụgwụkwa onye ndị ma ihe ga-anọ ugbu a na-echesi ime kparara m asị gị bịawa ịbịa asị gị tụọ ụtụ gị kwụọ tait gị nye onyinye gị kụọ mkpụrụ ihe ndị na ego ka eji eme ya mana mkpụrụ mma anyị na-akụ bụ mkpụrụ awaji maọbụ mkpụrụ ọka ma mkpụrụ akịdị ụtụ isi ịtụọ ya ịkụọ ya afọ ịgbakwa ya ọfụma ndekwa ya ọfụma mechaa irie ihe ị kọrọ mana nke anyị na-atụ egwu na-atụ ihe na-akpa mmadụ o mechaa asị gị na a ga makwa ha nwere mmanụ nsọ nwee mmiri nsọ nwee ma akwụkwọ eji amado nsọ ma akwa mficha nsọ ihe a niile na-agwọ ndị mmadụ kemgbe adị ifo na inye onyonyo a na-egosi gị ndị a na-eme Thanksgiving ebe ọdọ mmiri a na-egwu mmiri pool Bethesda ebe ịbanye ebe anwa ịkwụọ 50,000 ịbanye ebe anwa arụ adịghị mma kemgbe coronavirus bịara o nwere onye nugokwara na ya ka na-eme ya n'elu Chizzy anyị ihe a bịara wee ọ bụ na onye ma ihe ya ka anyị na-ekwu onye ma ihe na-eme ị na-ama ihe mmadụ kedu etu onye ọ bụ na mana asago mmadụ isi sagide saruo n'ọkpụkpụ ezigbo ụbụrụ anadịgo ụfọdụ ebe ozi ezigbo ụbụrụ cheru o nwere onye ama agbanwe egwu ebe a na dị mma mana ngwanụ tinye egwu ebe a na-adịrọ mma ụfọdụ na-agasị ebe ha na-eme ihe a gịnị mere na ha na-eje n'ụlọ ọgwụ ebe ndị mmadụ na-ahịa ka eje kpọlite ndị mmadụ ka onye gụzie ihe ajụjụ ndị mmadụ kwesịrị ịjụ ịmara ndị Igbo si na onye ajụjụ adịghị mana ndị a na-ajụkwa na ajụjụ arụ na-ahịa gị iruo n'ụlọ ụka asị na agwọgwọ gị mana ha na-eje n'ụlọ ọgwụ ka agwọ ndị arụ na-ahịa n'ụlọ ọgwụ mana ọ gị bịa asị gị na ị nwere okwukwe mana ego ị nwere ị ga-enye ha anarụ gị mana ị nwere okwukwe asị gị na okwukwe ọ bụ na ị nwe okwu ọzọ gị ngwa ma onye ukwu ma onye ukwu ma onye nta nwere onye nweziri okwukwe n'elu coronavirus ọkwa onye ọbụla agbakwa ọsọ ọkwa onye ọbụla agbakwa ọsọ onwe ndị nọ n'akụkụ be anyị mbọsị ụka ọbụla ha na-akụchi anyị ntị mbọsị ụka ọbụla na-akụchi anyị ntị mgbe coronavirus bịara sị onye ọbụla na ihe ka nta abịa onye ọbụla na ọsọ na onye ihe ahụ wetara na gburugburu ha aka nọrọ ebe a na-akụ egwu asị ndị uwe ojii nekwa na o nwere ihe na-eme na asịrị onye ọbụla o nwere mgbe eji wee sị mmanụ nsọ nwa niile ma ndị a na-ere 10,000 50,000 kedu ebe ọ dị mmiri nsọ nwa niile kedu ebe ọ dị ọ bụrụ na anyị na-amụ ndị mmadụ amụ mana ọta ka anyị bidoro na-ekwu ya ọ bụrụ ka ihe ada arụ ọrụ ada onye ụkọchukwu si ihe na-arụ ọrụ rụọ ọrụ afụ na ọ na-arụ ọrụ ofu onye ụkọchukwu apụtaghị si n'obodo ọbụla na-akụ ụtụ isi ha na-abụghị ụtụ a na-atụ n'ụlọ ụka n'obodo a ka eme ọfụma na mba obodo kachasị daa ogbenye bụ ebe a na-eburu ego na-eji atụba n'ụka maka na o nwere ụtụ mbọsị nna anụ na-ekwesịrị ịtụ ụtụ atụcha ụtụ isi na-edozi obodo onye ọbụla na-ewu ahụrụ ihe ọma na-eme ọ sịrị ndị na-eje onye a bụ onye fada onye fada bụ onye fada nwere ezigbo echiche abụrụ ajọ mmadụ awụgbu ndị mmadụ maka na ndị onye ọbụla nwere ka o si wee ike ụwa gwụ ya nwere ka ọ ga-esi wee gbanwe mbọ ma o jewe ebe ọ ga-anọ buru akwụkwọ na-agwụgbugharị ndị mmadụ onye a kwuru okwu kwuo okwu na-aba mmadụ na ntị wee sị kedu ihe o kwuru ọ sịrị na ihe ha ndị be anyị na-eje
na Saudi Arabia eje na Mecca eje na Israel na-eje akpọsia na afụ Chukwu ebe ahụ na Chukwu na ebe niile ọkwa kụziri anyị na katikizm Chizzy na-ejikwa katikizm mgbe mbere njegide ka m na-etote na-ajụ ajụjụ na-etota na-akọ ihe dị agha na-ajụ ịjụ asị gị shut up mechie ọnụ gị ajụ na ajụjụ iruo n'ụlọ ụka ekwucha ime ekwu o nwere nwoke be anyị ekwucha ọsịpada ọkwa sị na ada asa akwụkwọ ọsịa na ya anawago na ya dị eje nzukọ ebe ada asụ okwu ị na-aghọta ọ nawara uwe ya na ruo mata AMECHI ka ile trafia pụta anyị na-ekwu maka ihe mmụta dị na ihe abịara abụ Chizzy ọ bụ nzukọ ka ị na-ege anyị na-ekwu uru ma ọ bụ ihe mmụta dị na nri ha bịara ọ bụ na AMECHI UGWUELE na-atị ya ugbu anyị were ohere ịkpọzi wee gwa anyị echiche nke gị kedu ihe ị chere na ọ bụ ihe mmụta na ihe a na-eme na mba ugbu a ọkachasị ka o si gbasata na Naịjirịa gbasara nrịanrịa na Naịjirịa akara ekwentị ga-ejiche ọnụ bụ 09099090201 bụ akara ekwentị ga-eji weche ọnụ. Biko gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Nwanne m nwoke gaa n'iru. Gaa n'iru nwanne o. Biko ọ bụ na ọya abụ ọya na-ebu onye ọbụla apịsị na ọya ebe ezigbo ọya na ndị be anyị wee mụta ihe maka na ihe a na-ekwu kemgbe aka na-ekwu ka a na-ekwu asije pụta ndị China a na-akpọta ọ bụ obe ha ka ọya bido ndị a na-anwụ n'obodo ndị Italy na ebe ọbụla ihe mere ndị eje ebe ahụ ji gbuo onwebeghị ebe ejere eje adịghị pụta ndị China ka ha bịa ndị be anyị ka ibe ha na-arụ mmadụ 15 ha bịara ka na obodo niile na Naịjirịa kedu obodo ha mmadụ 15 ha ga-anọ ọ na Abuja ka ọ Lagos ọ na Enugu ndị anyị ma na-awụwụ ka ihe ha na-ekwu na ndị be anyị na-asị na onye ji mmadụ ji onwe ya onye ji mmadụ na ana ka ji onwe ya na ọ bụ na ndị be ndị ọchịchị chọrọ ịgbanye eziokwu ndị dibịa oyibo nọ n'obodo a onwebe adị njikere ịkwụ ndị na-anya ọya a hapụgodu ndị China biko ka nke nọ n'aba wee ghere mmadụ na ndị be anyị ga-agwọ ya na o nwere ihe na-eme. Daalụ. Maka ndị ka gbanyere ekwurekwu ha ọ bụrụ na naghị ata ka anyị na-eche ọ bụ 09097711009 ma ọ bụ 09023111009 bụ akara ekwentị ga-eji tinye ọnụ mana gbachie mbọ ike sụọla ya Igbo yere eye. Gwa afa gị na-ebe isi akpọ. Ekenekwa gị nwanne ndị ka ime oye isa afa gị bụ gịnị? Gaa n'iru. Ahụrụ m na unu na-ewepụta ihe na-edo mmadụ anya ka mmadụ ebe a nọ ọ bụrụ ndị na-etigbe egwu ihe m na-ekwu gbasara ihe gbasatara ihe coronavirus a bụ na ọ na-adị mma ka ihe mee ka ikoro ka Afrịka ọbụla maka na Naịjirịa bụ giant of Africa na o nwere ihe Naịjirịa na-eme na be ha nke ga-eme ka be ha dị mma n'ọrụ ihe niile ka atụbata ọrịa dị n'obodo ndị China na-enyekọta ndị China ka anyị akpọba anyị ma ndị be anyị maara ka ha ga-esi wee mee onwe ha ka ọ dị mma. Ihe m na-ekwu bụ na ewezụga na ọrịa na-egbu mmadụ atụ ka Chineke hapụ ọrịa ka ukwutu ka ndị Naịjirịa wee malite. Daalụ ma Chineke ekwene ka ọ ya gbube mmadụ ihe a na-achọ bụ ka ọ ga-esi wee dị mma anyị anaghị ekpe ekpere onye ekpekwana ekpere ka ọrịa gbube mmadụ n'ọrụ ka ya akụ na uche anyị ga-eji wee
chụpụ ya n'ala anyị nakwa na mba ụwa gbaa gburugburu. Gwa ya afa gị na ebe isi akpọ. Ekele gị, ndị afa gị ndị ebe isi akpọ. Ee, Ọkịja odogwu, ndị ka ime gaa n'iru. Nna ekele m unu n'ihe nke tata n'ụzọ pụrụ iche maka na ama m ihe niile na-ekwu na atọ m ịkpọ maka ana m ekelekwu Chukwu na ọrịa nke abịa mee ka afụ ka ọnọdụ onye ọbụla si wee dị maka ndị na-eti n'ọha makacha eme ife ịrịba ama ndị na-awọ ihe anyị ọ degolo kịta oke n'ọzọ ngwere n'ọzọ enwe ọzọ onye na-adị eme ya bụ ife ịrịba ama enweghịkwa onye pụrụ ya bụ ọya mgbe o so ụzọ abịa ka ihe kee nkwụcha obi bido na ọbụla chi anyị na-agwa ha okwu n'elu na ife dị ha n'uche ka ha na-ekwu ọ ifere bụ nke ha wee na-ekelekwa Chukwu otu otu wee mee ka ya bụ ọya wee mee ka ndị Igbo be anyị mara na anya bụrụ ofu n'obodo ha na-amaliri elu maka ekega ego kee nri anyị na-arụcha ka efu eke ya na mgbago ugwu wee na-asị na ndị mgbago ugwu kacha dị ogbenye enweghị nke a na-ekenye ndị Igbo mana ndị efurefu ka na-amali elu si na-awụ ofu ifere ya bụ nke ha ya mere m ji ekele Chukwu n'ụzọ pụrụ iche n'ọnya nke adọghị imebe osi onye ọbụla ike wee na-asịkwa dịka esi eke ife anyị na mgbago ugwu si na ọbe ha kacha dị ogbenye ha atụrụ ogbenye ahụ Mba, daalụ anyị achọghị ịkọ ọnụ ihe ama bụ ka anyị jiri echiche wee na-eme ihe ekpere ihe anyị na-ewepụta okwu bụ ka anyị tụọ alụ ka ọ ga-esi dị mma ka ala anyị ga-esi wee dị mma onye mejọsị gwa ya nke o mere ka o wee dịrị anyị mma. Gwa m afa gị na ebe ise akpọ mana ya na-akọ ọnụ n'ọnụ ka ndị ka email ise dịkwara gị o Amechi a na-ekele gị ndị ka email. Daalụ nwanne m, daalụ ka eke dị. Adị m mma ya enwere egwu. Daalụ. Ike jidesikwa osisi taka ike. Imeda. Gaa n'iru bee ya nkenke. Anyị kedu okwu kedu ihe mmụta anyị mụtara na ọrụ ụtara ha bịara obodo. Ihe obodo a mụtara bụ efu. Ọ na-esi ndụ onye nkirike. Agwa obodo a mara ihe ha ga-eme ihe a na ọ dịrị ha mma maka na ha eketara oke na ya mana mụ na anyị nọ n'ebe a n'obodo a na-esi ihe nama na ihe efi na-eme ndị anyị kọrọ n'obodo a mana amaghị ha ga-eme nke a maazị Chizzy mana ọ nke a metụtara ha ka ha mara ihe ha ga-eme. Ọ bụrụ na m fụ Chukwu ihe mma aja na ihe ọjọọ mere m n'ụwa o ketere mbụ okpete hapụ ọrịa ya ana ọ ga-adị ihe ọjọọ mmasị na Chineke mere udo dịrị biko ọya ga-ana enwe onye anyị chọọ ka ọya dịrị anyị ọya ga-ana ya na biko gwa m afọ gị na ebe isi akpọ bee ya nkenke onye si ndewo ndị ka emerụ ndị ebe isi akpọ nwanne efi Igbo ọ ga-adịrị gị na mma ọ bụ efi Igbo nke nkerefi ekwekwa ma gba nke ugbo gaa n'iru. Asị m ka nkene unu n'ọrụ ọmụ na-alụ Daalụ. wee na-asị na ya bụ ọya bịalụnụ na otu otu wee dị mma asị m kwue Ọ dịghịkwa mma ahụ. mma asị ka steeti ọbụla ka ebe chikere ka ndị ọbụla were ihe ha nwere na-eleta onwe ha anya ka amalụ ka ọ ya adị biko ka m si wee na-afụ ihe a ọ bụrụ na ihe a nọ ihe dị ka ọnwa atọ mọ biskit ya akọ n'obodo a nche eji asa ahụ ya akọ ụlọ eji asa akwa ya akọ iji gosi na ụlọ ihe anyị na-emepụta ide ihe a nọ bụ ịrụ họtel na ịrụ filin steshọn onweghị onye ọchịchị ya sị ka ọ lụkebe ebe a na-eme biskit ma ebe a na-eme ncha ma ebe a na-eme ihe eme maka na ịzụ aka so na ana m ekele Chukwu otu ọya si wepụta ọ na-akụziri anyị ihe ndị isi ndị ha si ka ekele onweghị ebe Dangote ama ha n'obodo a tinye ego a ga-enye ndị ọcha ndị alụ ka o wee kebe anyị rice na ihe na semobika ka ndị mmadụ na-eri wee na-anọ n'ụlọ maka mgbe anyị anọsị abalị 14 a esuru okwu ya kịta ya afụ na anyị eji iwe wee pụta ka ọ sị na mụnwa anọgidego m nọgide ike agwụago m o nwere ka mmadụ esi nwegide ndidi
ike agwụ ya kawo. Ngwa ka ndị ọzọ tinye ọnụ. Ka ndị ọzọ tinye ọnụ. Ọ dị mma anyị akọ n'ọnụ ya na-akpa bụ alụ ka ọ ga-esi dịrị anyị mma dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Ihe mmụta ka anyị na-ekwu maka ya na nke a anyị nọ na ya ugbu a. Gwa m afa gị na-eri iche akpọ bee ya nkenke. Afọ m bụ ogbe ya afọ juru gaa n'iru. Ihe m na-achị ikwu ma itinye maka ihe a na-ekwu bụ na agụụ kakwasi ike karịa ọya. So akaghị m ụzọ dresị a kwuo ihe a jide maka ịnọ n'ụlọ maka na onye nọ n'ụlọ na-adịghị iri nwekwa ọya aka. Ọzọ dị ka ibe ya bụ Chineke amakwe ka ọya n'ogbenye anya maka na ọ bịa n'ogbenye ọya je nwụọ. Ndị amaghị ha ga-eji agwọ ọya adịghị ekwukwe ka ọya jekwute ha mana Chineke amakwe Ise aka. daalụ. Ekpere ka onye nwere ego ga-eji agwọ ọya ka ọya ga-ejekwute daalụ. Ọya ijekwuta n'onye ọbụla biko enweghị onye na-adịghị mkpa ọ ka ọ na-aka anyị na-achọ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Odogwu mmụọ. Ana m anụ ihe ị na-ekwu ndị ebe isi akpọ. Daalụ. Ndị afa gị na-ebe isi akpọ. Ebe m si akpọ bụ n'ụgbọ ọkengara mmiri na-esi ibe ka a na-eri eri. Ọfịa ya nkanụ were mmadụ mana nkanụ ebuka. Gaa n'iru. Ihe m na-ekwu na ihe bụ Chineke nyere anyị aka n'iji achịta ha ọya gapụtara ọya gabarụ ma Chineke dị ebe ọ ga-abaju mana nke sekpọta ndị mba ọzọ ga-agbagbo ọdọ ndị obodo ahụ sịnọ ka ebe ọ ga-arịa achị owolo pante ọ bụ ochide m na chi nke mọrọ mana nwuche rukwezi nọ onye mara enwe ike ma ndị okpukpe fada ekwu okwu ndị nke bụ ndị ọdị n'aka anyị ndị okpukpe adaba m otu nwoke bụ anyị bụrụ sịnọ bụ onye dịrị gị bụ a na-atụdebe anya ọ na-akọ ibe n'ebe a na-ata mba ọzọ ọzọ na-aka akwa ndị mmadụ ka ezigbo ndị anyị na mba ọzọ kpọta ndị ji agba ngwa anyị n'obodo ahụ kọta otu ọhụrụ ndị niile bụ anyị ga na-akụ puku Chineke nyere aka n'ọya anụ m na n'otu amachịkwa na-ekwe ndị ọkpụkpọ ọzọ bụbanye ndị kwete ọ nọ abasị na nke ebe a na-agwa agwụ esi na ọ ga-adaji ụlọ ọma na-agaghị ekedịta mkpa usoro onye mụ nọ ọbịa polisi na-akịdara anyị ọ na-aba na-akịdara anyị na nkịtị anyị ga-akịdara anyị. Ngwa ka ndị ọzọ tinye ọnụ. Ka onye ọzọ tinye ọnụ. Daalụ. Daalụ. Gwa m afa gị na-ebe isi akpọ bee ya nkenke. Nnamdị ngwa gaa n'iru nwanne. Ihe m na-ekwu bụ gbasara ego ha na-ekwu na gọọmenti wetara so ha gba mbọ kwe ka aka erukwa ya aka maka na ụlọ ndị mmadụ ebe gbasara ha na-ekwu maka ya. Daalụ. Ha gba mbọ wetara ya oke nke a maka na nke anyị adịghị iche obodo Naijiria ka ya bụkwa. Daalụ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Bee ya nkenke biko n'oge adịghịzi. Maka nwanne anyị nwoke ifo ya na-arụpụta achọghị ịwa aka ya bụ ike ịnwa bụ nna m ukwu ma na-enwere ike nke ukwuu igwezi ka ịmalite gbatara elu ịma na ọ bụrụ na ọda mbute na-arụ ya a na-enye ya nkwado ọsịsọ mana ebe ọ bụ onye Igbo aya nkwado ọdịbe na-ewute mgbe na ndị na-adị ọchụ n'ala Igbo bụ ndị iwe na-enwegara atọ anwasị na anyị ka ọsọ obodo anyị ezo aga ekwesịrị onye iwu dị na ọtụ na-arụ ịkpa ebi na-eme nke anyị Igbo ndị nke ọzọ rụwa nke eji eme nke mgbago ugwu. Daalụ. Bee ya nkenke ọ ga-asị anyị kwapụ. Gwa m afa gị. Afa gị na-ebe isi akpọ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Bee ya nkenke nwanne. Amechi ngwa gaa n'iru bee ya nkenke o. Biko anyị na-asị na ya bụ ọrịa bịara na ọ ga-ana. Ise. Ga-ana.
ise ọma mfụ ya na ise biko ọ nwere adị na ọ nwere ntị ngwa maka kasị kasị ebugharịa n'ọnọdụ ịma na mbugharị mbara ka eji erewa mkpi. Daalụ Amechi maka oge na mpechi ihe ọzọ m ka anyị rụtụ aka dịka ndị ụfọdụ rụtagasịrị aka n'ego asị na na-eke Amechi ụfọdụ wee jụọ m sị m ọ bụrụ na ewero ndị Igbo nọ na ọchịchị ebe a na-eke ego aga zụtawo m nke ndị Igbo ka o wee rute ha aka nke ahụ agụgo m mbọsị anyị na-ekwu ọyị nwoke anyị na-esi ụka akpọ wee kpọsị na nwere ihe a na-eme n'Igbo na nwere nke anyị bụ anyị kwucha onye ọdịmma ya na onye ọdịmma anụ na mana onwere onye amarọ ihe a na-eme ndị Igbo na obodo anyị oru n'ike ọkwa adeje anyị oru n'ike ihe ọbụla a na-eke adenye anyị ọ bụrụ na orugo na nke ahụ ka anyị fụnụ ọkwa sịrị ha bịara Anambra ka anyị fụnụ ma ọsọ naanị Anambra bụ ihe dị na ana Igbo a ka nwere ọtụtụ steeti ọzọ dị ebe ahụ ya na-ekwu bụ na ndị na-achị anyị achị onye ọbụla na-eje maka afọ ya kedu ugboro ole ka ha kwugoro okwu maka ndị Igbo ọkwa ama ya ga-ekwugide ndị be anyị ekwugide tigide mkpu tupu ekwe mgbe akwụkwọ a chọrọ ije bata ego asị na a ga-abata ego kwuchi ya ga-eji ya wee mee ndị Igbo na ebe anwa na-ejere anyị si na-eteje anyị House of Representatives onwere onye kwuru okwu onwere sịrị ha ekwulitere ọtọ sị na ha pụọ nọ mgbe e mechara ka ha ji wezigharịsị mgbe ndị be anyị ị na-aya ayọ ọkwa ndị be anyị si na-agụpụ nwoke n'ihe o so na ya okwu ese gịnị kpatara ha na-emere etu anwa mana Chizzy na ifugoni ya ọgwa Wike gọvanọ Wike na Rivers Steeti na-agbashi mbọ ike na-aba n'ụtụtụ ehihie ọ na-akwa ihe ga-emegide ndị be ha ekwe mana ndị federal gọọmenti siri ndị na-anya ụgbọelu buru bata obodo ọ sị mmadụ abata na be ha na ha emechigo be ha na ihe adịrọ mma ihe a na-efegharị ebe niile ha bata ojide ha ndị a nọ na nga kịta ihe abụ onye ụdị ndị a ka ị ga-enwe a na-ekwu enye gị ugwu anapụghị nke gị okwu okwu enye gị ya ndị na-achị anyị achị amarọkwa m eziokwu na na-agwa gị onye ahụ m rụchara ugbu a bụ olu Amechi Ugwuele nke na-agbasa ozi na-ekwukwa ihe na-eme n'obodo n'ụzọ pụrụ iche. Amechi Ugwuele bụ ode akwụkwọ ọ na-ede akwụkwọ ọ na-eme nchọpụta dị iche iche ọ na-akụzikwa ọ na-eme nyocha ihe ọ na-eme karịrị asị ga-ekwube ya chi ga-eji chi ga-abọ ọ ya ka o ji bụrụ na ndị ọhaodu ji ya eme ọnụ ndị Enugu jikwara ya eme ọnụ wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma biko ndị ọchịchị onye ọbụla ka anyị were na ihe Chineke ji gozie anyị n'ala anyị wee dozie ala Igbo dozie ala Naịjirịa ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma ka anyị mara na Chineke ekego anyị na nkwụdịbe mba na-eyere mba nri ka nkwụdịbe anyị ka o yebere anyị nri ma nwa mma emegide na nwa mmadụ ma nwa mmadụ emegide na nwa mma biko onye mara ihe na-ese okwu ya emere ya debe onwe gị acha ziere nrịanrịa ejena na ebe ada igwe nọrọ ịfụ mmadụ efe aka na-adị ọcha na-asa aka gị iwere mmanụ eji ete na mgbochi ọrịa ị na-ete ya n'aka gị kwamgbe mana adị ọcha biko onye mere ihe na-ese okwu ziere ọrịa mana ekpere anyị na-ekpe bụ na ọrịa bịara abịa ọ ga-anakwanụ ọ gaghị emetụta anyị niile ndụ nwoke ndụ nwaanyị ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma ekelela m Tochukwu Tobel ka o chibụbụ ihe niile jee kiribe anyị na YouTube ije na Facebook fụba ihe niile anyị na-eme sonyere anyị na Facebook sonyere anyị na YouTube sonyere anyị n'ebe niile ma ebe ifo Chizzy ma ọ bụ Kpakpando TV ka o wee dịrị nwoke ma dịrị nwaanyị mma ka anyị kwalite mere nke anyị abụ m Chizzy ani ya dịrị unu mma ahụ.